Ndewo na ụmụnne daalụnụ. Taa ana m ewetele unu ọlụ. Ịma na ọtụtụ ndị bịa na mba United Kingdom ka fa bịa gụọ akwụkwọ, fa abịazịa gụchaa akwụkwọ na-achọzi imechi ọ na-eche okufafa afụrụ ọlụ. So information bụ power. Ihe ị ga-eme nwanne m bụ iwere ihe a tag ya nwanne gị nwoke maọbụ nwanne gị nwaanyị na-achọ ọlụ nọ na mba United Kingdom. Ọ bịa ịgụ akwụkwọ, ọ bịakwa sponsorship enyeri ọlụ. Ndị a na-eke ọlụ, ịghọtago. Ọ bụ sọsọ ndị nọ na mba United Kingdom ka fa na-enye ọlụ. Kedu afafa? Afafa bụ Homestead bụ afafa, ịghọtago. Ana m agwa unu nye n'ọnụ be anyị maka achọrọ m ka ndị be anyị nweta ọtụtụ ndị bịara fa enwetere ọlụ a nyafa na-ajụ isi na were eze na-ekpe ekwele andị oge fa na-akụzi kwarapụ nya biko tag ya nwanne gị nọ na mba United Kingdom. Gị nwa nọkwa n'ụlọ nwee ndidi, ama achọtakwala gị nke bụ home and abroad, nya bụ nke bụ international. So ọ bụrụ na ị nọ na peji na-ekili m, ihe ị ga-eme bụ ide home. Ọ bụrụ na ị nọ na home, dee home so that ka nje chọọ nke nọ na home, nchọọ nke nọ na home wetakwala unu. Mma akaba arụ chọọ nke na-eme international wetala unu, kama nke anụnwa bụ kịta. Nke a kịta bụ maka ndị nọ na UK already. Unu aghọtago. Biko unu ewe n'iwe, unu nwekwe ndidi, unu eluzune hope, ọ ya emechekwa elutu unu. So ụmụnne, ihe ị ga-eme bụ ma nwanne gị nọgodi n'ụlọ tag anya maka olileanya dị. Mụ onwe m ga na-ewetakwala unu ọlụ mgbe niile, na-ewetakwala unu akụkọ ma ihe nya unu ji ga-adị na amụta ihe, na-enwekwe hope. Afa m bụ Lolo Nneka Ijelenze. O nwekwara ịma na ndị ọcha ngana okoduzikwa online fa na-emechekwa ma post onye ma advert itinyefe ego eji ekwe ego. O nwere onye ga-anaghị ego. Ihe a bụ nnọọ nya na-anaghị ego ọbụla n'efu. Onye ọbụla si gị weta ego mba, onye ọbụla si gị biznes mba, onye ọbụla na-akọ ihe ọzọ na-abụrụ maka ọlụ ihe asị ya mba. Kọpọ sisi afọ fa na-etren chekwa ndị mmadụ ma nyefe ọlụ n'efu. Ọ bụrụ nke ahụ ejibu mee biznes n'oge gara aga tere aka mba, a na-asịkwa eme biznes ahụ tenko bụ kọpọ sisi afọ inyere mmadụ ịnọzikwala mmadụ lie gị ego. Gị nwa mezikwala onwe gị isikwana na ọ bụ Lolo Nneka Ijelenze mee gị emekwe gị o. So onye ọbụla nwekwele ntị ya nụrụ, anara na ego sisi kọpọ tenko bụ anara ana, ọ bụ n'efu. Gbalịnụ gaba, fa na-enye ọlụ fa dị chinchin. Fa nwere company ebe dị iche iche, nya bụ fa bụ big company nya na branch niile dị iche iche. Ebe ọbụla ị nọ ịtaipụ Homestead Miami, fa ga-enyekwe gị ọlụ. Iyi jee mee interview were ụkwụ baa ebe ahụ maọbụ ịkpọọ na mba fa. Ọ bụrụ na ị chọọ nọmba fa ime ka mmalụ ide dia nọmba. Ọ bụrụ na ị chọọ dia email ide dia email. Ndewonu ndị be anyị, ka emesịa ka ọ dị na mgbe ọzọ.